ije na aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme abụgbuo dike n'ogu eje were mgbụrụma dike n'iche Jinwayo na jinwayo Oga fela yo I'm on my right, Dad, I'm on my right. Oh, John, wherever. I'm on my right. I'm on my right, Dad. I bet with John OZO. I bet with John OZO. John, wherever the world. I was a white man up and I was a white man up and I would get my own way. I got where my water. I was here, but I have without that. Now I am now. Now I am. Now I am dead. Now I am. But I want him to go again before. But you might was in Mother, but I see my phone. I am good. Mother sees my phone. Mother sees my phone. How you do Oh,
na awụda onye Ezihe. Ọ nwanne na nwanne ova. Ọjọ́ nwere ihe chere na Imekwuru m si. ihe mara mmanwụ oju ọnụ ịma ahụ mmanwụ oju. Zawaya. Are you telling me? Ndị mmanwụ ndị na-eru la allegation. Anyị nwa kpọrọ ya akọ amaghị ya. Anyị bara ime ahịa. A gara n'otu road. O si n'ahịa fee, ọtakwa na-aza ahịa. Awụ na ama akwụkwọ. Ị na-ala ka isi ala. Gbana ama Ọjọ́ akwụkwọ. ihe ị ga-eme ụgị igbe. Gbana akwụkwọ. Ị ga-ele ka ị ga-epost na net. Gị kọtụwa ya. Gbana ama akwụkwọ. Otu igbe akpọrọ m nke kpọrọ anyị. Asị m ya gbaa ama akwụkwọ. M ga-edefit ya. Ọha mmanwụ ọnụ ma ọ ka anyị. Gbana ama akwụkwọ na. Ihe na-eme ụlọ ọ na-ekwe ọ bụ na asị. Gbaa ama akwụkwọ. O kwesịghị ịpụta n'ahịa. Ya gbagodo m akwụkwọ na. Ị kwesịrị ịmata aga m eche enye taa. Ọ kwesịrị ịbịa before today si m abịa m ama ma ọha ga-apụta taa. M ga na-eche. M relax ọ. Ọ kwesịrị ịma na m na-eche ihe ebiri ihe. Ọgwụgwọ m sere ezi ka ọ bịara bịa gwa m dete. Okay, nyekwe m 30 minutes. Nyekwe m 30 minutes. Ihe m ga-ekwu in favor of you. Ndị ọzọ kwa ngwọ. I will defend you. Aga iji mma ihe a were bape na Bible. I will defend you. Iji mma ihe were bape na Bible. I will defend you. Na ihe mmọnwụ n'ugbu a. Ndị mmadụ ga-ekwukwa okwu ya. Ebe uche awụ nkwelu ka ụkwụ ala. Ka anyị defend m. Ị ma asị ndị ka m n'ọkwa ma ndị dịrị m ọra m ga-akwụsị ụmụ m dị agwa ha ma ndị dịrị m ọra onye agwa ahịa ka anyị regoro Okay, ma kote. Para
mega no biawa. Biawa, mo ihe mega no. Biawa iwumugo. Biawa, why no here? Come on. Biawa, mo ihe mega no. Oh, why no here? Hey! Akatamkpo Izu-ogu. Oh! Na biawa. Let me see them. Yeah, more than on a fire. I was saying my brother. Because yeah, what I block all I'm here. I was able to hear. Go back. You should go back. Go back, my friend. I was able to hear. Go back. Go back. I was able to hear now. Ya pụtara n'ahịa na ya wee ori eji o kwesịrị pụta n'ori ezi o kwesịrị pụta n'ori ezi ya na o kwesịrị na ịpụta n'ori ezi ha o kwesịrị pụta ori ezi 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 ekwesịrị pụta asọ mmanwụ ọbụla nwere m sie foto o kwesịrị pụta ori ezi ihe mmanwụ ekwesịrị pụta ori ezi o kwesịrị pụta ori ezi Akatamkpo Izu-ogu a na-apụta mma ahịa ihe chenjiela ndị o chenjiela ebe m nọ o kwesịrị pụta ori ezi ihe ama akwa iwu ọnụ niile ga-eri m ama akwa iwu ya pụta ori ezi ha ama akwa iwu ya. Come on, go, Gara from here. Come on, Gara. You put all raising, I will pay. I was able to hire. Yeah, why here? All raising, yeah, why here? I was able to hire. I was able to hire. Yeah, all raising, I was able to hire. Ya pụta nụ na ọ kwesịrị pụta ori ezi ya pụta ya laghachikwa azụ ọ kwesịrị pụta ya ahụ olete o ji apụta ahịa olete mma ogologo ji apụta ahịa na stop it. I may use it against him. Of course, you put here. Yeah, what is it? Of course, you put here. Mama will look up here before. I'm going to make crazy who? I'm going to tell you maybe as here. Mama will look at what you put here for anything.
Aí um aba para a real. Dede mu ogologo akwụsị pụta ụrụ ezi ihe. Nwaanyị aja, ha na-emezi ka ama m ihe mmege. Ha na-emezi ka ama m ihe mmege. Amakwara m mmanwụ eteghị eji ma ahụ. Nwaanyị ji anyezi m ọda na. Ọ nyere m ọda. Sị m kwesịghị ise ha. Akwụsị pụta ụrụ ezi ihe. Agwa ji ka anyị riganụ. Agwa ji ka anyị riganụ. Agwa ji ka anyị na comot. Ha na-adị elivi imewe. Aga akọrọsị ihe ahụ. Akọrọsị ya ndị ohi iwu. Ọ na-apasụ.
Ọkụ esi mee ụzọ ha ga-ede mma. Ọkụ esi mee.